I'm not a medium. Okay, guys, we are about to go live. I thought this one it's being used. I thought this one is also being used for video. Yeah. Don't worry, I need to set this thing first. What did I know? Whenever you're talking, always stay still.
Sorry, sir. Okay. So whatever you're doing, we all be going together. Okay. Awole akode. Juje ndị Chinakanu gajene ọgbụkwu. Now, iletuzi anya ibe ndị Chinakanu nọ. Mmezi halu n'ọwọ́ ndị akode. Wụdebiri ndị Chinakanu gajene ọgbụkwu. Ọwọ́ eziokwu ịra ndera ya bụ ọsọ achị. Eziokwu ịra ndera ya bụ ọsọ achị. Eye Ugeze. Ayawo. Àwọn eziokwu ifeọdụ ndị Chineke esi agadi nwaanyị anaghị aka nka iri ọ mara eche iletazi eziokwu Akanu ukwu ga mara ọ bụ eziokwu okwenye odidi Ọ̀yàwó ìkànnìwó kàdínwó ụbọchukwu ní Akanu ukwu kàdínwó. Don't forget that we are reporting from Adamazi TV. We are streaming live. Remember, we are connecting our people back to our roots. This is Adamazi. I still remember your guy, the gentle prince, Ndukwe, the GPM.
Our chairman, Akanu youth. Aya Jiga, Ejogo, Efunanya. Because I want me faro, but mega I fail to recognize as in the ATC. Always the ATC when you have ball. Eje, the next line. Mama no. Wow. Mama no. I don't want to care. People are not amazing. Even that I'm as what is more for educate this. As Akanu. We do the communication. The family and police here, police fine. I have one hanga. Oh, you guru, I need to go here. Mba, kunu go Wow. Kawo. Angelo. Because I know what I am made to go. A man Loro Ohafia Paya. Akoni because Emma, I say I am a bit of one who guru. Otuni measure Akode. Lowa. Unu not to say I need to music. Unu someone no. Aha, why am I the one when you nature? Carry there. I'm not a and ya talk no have no to kenta. I'm saying how good is it? And ya good is the one am energy ka because I'm not only Akode. When? wow Ukrebo. When? wow I'm now Opera. Oyo man Ohafia umoda Akanu. Omewo buruburu garden. Don't know we say dodo. We say edu amese kilogo. That they see been abian. Abelum de akomba. We no na ko we say ga komba. Pero wa bomba member. Obi ya yo to amese basic. E dey to bomba we say akomba. Akubuke. When? wow kawo ejuku Mama Prince. agbitu owo adamazi owo ayekwa amezekwa hu na yeme omenala igbo yọwụrụ ọlịga ala anaghị adamazi tvc omenala nne ya dị biko ha masata onye wo Amewo eje omumu da eje nke akomba eje asim me mai amiga taze ame ya hoji fu ame ya awura armaho uga anyo ma wona akode wose owubi se mene aworo akon wadru na Akanu eri Akanu eri ya akowo anselo Jije yita nkotubeji yojo gwadma mama onye eze ka eze telogo anyị ekele gị the image maker biko keleta ọha na eze Akode mama ni wo wow bravo mama ni wo wow Akanu kwa mama ni wo wow I think from the ante board was Camelo. What happened? I think I'm going to go to Africa. I'm not going to go to the street. Yes, my method of answer. Yeah, I like a camp. I will be a gala. I'm going to go to Marima. The children and onye eze onye eze adamazi si gị biri kwuo ka biko kọwara anyị onye wo bụrụ gbanwe batrị now yesterday I'm on those Mashara
another wing. Ewe Akanu. Only high marasi. Ewe arms of government. Akanu. Under William Akanu. One. Under William okay. Government in William Akanu. Here's a dinner. Where is Akanu? I want a letter. Ndino moke bia ikukwara sa neze membri loko now ile tuziana etiti wa le divoya mama mazu na ya oyawu eje million Akanu mama ka ajane ujuze Ajawo in a midst. Oh no, I make a half of wuru a fire. Oh, me faro. Say, I make a package for the go chata. Yaworo, a of this honorable gentleman. A quattro. Look, Angele. Oya dani ma ohaneze ma uru no petro na anyi basara ndu no wo amaza okore chukwuwoke oya no palo ne akoko mebe nwa oya pe ya fan o maza yes kalo kan I'm the Akanu Ohafia. Makasenda Akanu Mume iri ji water. I say hi Musa. Elenda Muzi Ohafia. Agundesa namba bia aya kwaturu ya yugu. I'm quite Akanu kwa ya kwa ireje wo. Ifan ko wo bia tanne. I must say obibia wan bia ya dada Akanu amma. Yo dere do mu kwe boda nsha posa mma nihi na anwu ndi former de mma ifo bele ne go Ohafia alokubu nde buna na euro zugez so ugwan I'm bia ese nda Akanu unu jinde nkunuji
n'ihi na nke nwa ji wee zife udo ka mma n'ihi na ibe ọgbaghara dị udo anaghị adị ya betu ibe ọbụla udo dị ife agazi agazi anyị asị ma ọ dịrị ndị Akanụ mma ma ibe ha dịrịwọ mma awọ mụba ma ụmụwọ na ikwu ha wọ kpasa na ọnwa Akanụ a na-emepe mba unu gwewo wọ ka That's that. What is it there? No, eat your head. Okay, start. Yes, sir. Yes, sir. It can't be work. It can't be work. How did that Okay, okay. What? Ajewo Ejogo Akanuku Autonomous Community by Sajenwa. Iji awore dị n'ebe ndị inyom ọchị nọ. Iletụzi anya n'afọ emirila ya ọkara. Emigara Ejogo Akanu ọkara. Ọ gaghị elu. Iji ji aha obi dịga ya ụtọ dị mbe. Unu na-ezekwa ha anya. Onye niwere ga ọkara ọwa His Royal Majesty Ejogo Mbaudu Okereke in his honor. Agaje Igoro, only for that unu, Mangusa, Eluama, Juno Soya Wikoro, Akano. Igoro Akano, Halega Bairega, Abariga, always your Godaga. In a Tuesday, the whole of Ohafia, the whole of their state. Ovegide acquiring the Asia war with Elegenda Akano. Akano acquiring Asia Wugo. If you doubt me, check around and see what I'm saying. Atogara Asia, or is that one who made the more Jesus?
Kaiga Jerusalem. Oya we fẹ́ mọ̀ká gbogbo à. Agajere Ikoro ugbu a. Ese nwere abụdị Ikoro. Abụdị Ikoro. Ekani wo. Hey, Jin. I know what I'm going to do. Then. Money what came out do you know about for what? You didn't come home with Yaha. That boy with them. You know how we're under Akanu Ohafia. You come home with Yaha. That boy with them. You know how we get Akanu Ohafia. With them. What I get Akanu Ohafia. Every Akanu, we don't take. Where even that work. Oh my God, from Bob. Oh my God, where we? Oh my God, it's them best. Oh, we them we can go. Eddie, a man over you talk. I got it. Ndọka
Ile tuzie na nke Enuore ịghafụ nna bụ ụzọ kụwo akpa ndị ya akọwara anyị vọpụsa bọt ebe ọwụwọ ọnụ agba ndị ọkpa ebe ọwụ ibe eji ogo dị mara ọkpa den anyị agajegolo ikoro chai I can see his ndị ọka nabasara His Royal Majesty eze ogo mmadụ kereke na ilezianya onye nọ n'azụ ilezianya onye nọ n'azụ His Royal Majesty eze ogo mmadụ kereke ọwụ the Onyineme elect Elder Ibenjoko. I know there's so many things. Akpai, manke jogo pai, manke edu kejete pai. Oya who the Onyineme elect himself. Anje. Elega fún for camera. Ah no. Camera for camera. Ele kan kan no no. Maka de la ka. I got the Koro. Ubua. His Royal Majesty Mba Odo Okereke. Here are his cabinet. What they said they will Ikoro. He goes Yante. Ikoro. Of Ikoro Tuga. Eze, here are his cabinet. And number 2 is also here with his cabinet. Yes, the somebody I'm born with on them by room of say everyone we better than so you cannot just go in there. Always so many procedures. One of these way I walk around. The second will say, hey man, then when you look down, you see they are removing the footwears. That is the culture and tradition of our people. Now we are going there. I'm not the
Unu letuziana unafune ndị nọ n'elu ama wụrịga n'ụlọ ozile ịnabasa Royal Majesty Ezeogo Okereke. They are ready to welcome to welcome His Majesty. The circus before them Jesus in Jerusalem. That is what Akanu is doing. We are celebrating our culture. We are celebrating our heritage. We are celebrating ourselves. We are celebrating His Royal Majesty Ezeogo for allowing us to have peace. Equal who don't know. His Royal Majesty was a kind of man, no matter what you do. If not because of a man like His Royal Majesty Ezeogo, Akanu Ohafia. But I will say, that is why these women are celebrating. That is why they are rejoicing, because we have a place called our own, Akanu. There is no other place than only more than Yakuru time of Akanu. So we are happy. There's nothing to Chineke Eje Maro Wea Eje Marande even thereafter. We are happy. We are so grateful unto the Almighty God. His Royal Majesty is coming forward. You see how people are cheering Him. Yes. Yes. He is coming with the honorable elect. His Royal Highness, Eva Ibe Ngoko, you all are welcome. You all are welcome. Eba Ezuku, I am one. Wow. Wow. Yeah. Oh, Papa. Yes. Yes. Okay. I know him as he's on the Luama. I want Nabasaga. Ma Ezeogo, ma Ezeogo comment. I am Nabasaga work.
Yes, I got there. I want me no more. Oh, me come out all day. Oh, what am I saga? Oh, what am I? What am I sapulo? Ndi no more. I call day. What was I doing for that? I'm bomb Messi. Ọ dị iri abụọ iri aha ya dị tempe nke ugbu a dụlụ nke ọnwa eji mmanụ nke ọnwa ọya wuo nke ọnwa akwụga nkọ ọwụ nke akụdị ọwụ ọbịasa fọlọzizekwa ha anya nwunye ya fụ ife dumu n'ozi megane oge ife anya ezunarị unu efu ụbọchị taa Mundo. Esse mundo tá vendo uma. É mais. Ou é desse né? Amiga, né? Já tá vendo na olha, né? Não tô olhando, né? Omela. You understand? Omela. This is Ohafia raw dance led by Prince Ibem Oma. Ogo Kamo. I'm not okay, I'm okay. How's that work? Hey, can you work? I'm out of contact. Say I get that down in my world. I won't go near Akanu. If I'm not coming in the middle, come!
Anaghị eje ewo akụmba ya na ọgwụ nsogbu ebe ọwụ anyị gaje ibe anyị ji idu ibe nwamba onwe ha yezie anyị nke wadoro ndị aka anụ Is it the next week? Is it on? For the company that they are not doing. Let me back
Namka. Agaje ibi n'ukwu I need it to move.
I'm only Akanu Ohafia. I'm a vegetarian. Akawunde akude wọ́n fọgọ́gọ́ ebe ọ̀rọ̀ ya wikiri ka ebe wọ́n forusa agajere ibi n'ukwu
Utugo koko wibe agaje ugbu a. This is 2023 Iriji Ohamoha Year Festival and AKT Akanu Ohafia host Akonda and Adintia for the 8th grade. All delay was Saturday, again 9th September 2023. Amegaya Obuku Azeno. Ne I know that now by now only I'm battle bread. Bore agere amafo ekelogo arusa eje ndodo eje da amasa gerian bege obi de la gage mmadụ ịnọ ndụ dịkwa ya iji ebe nọ na ndụ ụkwara ji gị ya ya ọnọgụ so bịa nọ ugbo anyị ji otu ụzọ bịa iji ọnwa adị n'ọnwa and onye ọbụla gaga gị n'iri ahụ ma ji ma ụtara ohu gị ma bịa na-ama aja anyị onye eze ka ọ dị nnọọ ọhụrụ ọmọ ọmọ ní àwọn àjẹwò àjẹwò ní Punicho Africa 18 million Aja ADU and the President General ADU Unity God Adam Bino Moro Ewawa Uniletuzia no one emere ya bụ ugbu a one of the President General ADU Women Wing Mommy Onika Biko Masato Afade Omeka, how did I know Isoka Ukowa? Obi de la Gage. Nevi me pa so Bashara Mumo. Momeka, I got hello. Always here and there, Satia. One time. How about now? Ebo, wo amasi ofi, ọ̀nà banda anya. Ejogo is cabinet. Waga fejanga je otugo koko. Only for where they keep Munona do all these places. Ogini maka fogo. Unu where the Kunana do ogini me. Mwam yeso wagaganenko. This place is a sacred place. Always, if ended in the Ebola, which I make it known to you people later. Angel.
Mba, abịa Akanu elenara anyị. Anyị ga-Akanu ukwu anyị ga-eme elege mba. Mba, anyị ga-eme elege anyị. Ebe ọwa nọ ugbu a wụ ibe ekwu ibi n'ukwu. Ebe ọ okezie ibi na okezie atọwa ibi n'ukwu. Ese mayo, vamos a tanto hablando, venga, que yo dime que one day,
Ọkọ̀tọ̀ máa ń tàbí èyí rẹ̀ lọ́wọ́ ọ̀nà yára ẹ̀. Yes. Anyị nọ nwa ibi na ukwu eji eforusale aibina agbagasalekwa anyị aga ọgbukwu Akanu mmemme anyị na ha agaje aje nke ifu Yes, Ampoka, because we are live at Adamazi TV. I am if you make yourself known to us. I'm as a Prince Joseph Oyebemoke. Awumoya Akanu, Awumo Dawu. Gagan, Ogo Posale, Ogo Ju, Ogo Obi Dindi. Ganijita. Giga no kan nila na. Only further. If you listen very well, you hear this song. This song, what it's saying is, we are looking for tradition. We are in tradition. We are doing a tradition, and the tradition can never be changed. When you look very well, in Akanu, we can never change a tradition no matter what. This is our tradition. I say, Upupo na upe anigawa nwaya ishi. If I want my guy ifu, all my ifu nani re. Aniga rusa ifu yo ogu. Ya wuranye faro. Oye rusa ifu. Aya nige meku ife neji eme ya. Ya gaze.
Your colleague.